ọneze ndị Igbo abịanụ m ọzọ na unu mana ọ nwere ihe na-akpọtụ na achọrọ ka anyị differentiate the sheep from the goat. Ihe akịta m chọrọ ikwu bụ names of Igbo content creators, bloggers bụ ndị Christian. Ọ ya bụ ije na nke ha dịkwa Christian o, ha dịkwa stubborn, ha dịkwa radical. When I said content creators / bloggers, amamihe m na-ekwu, I'm not calling on ndị bụ pastor originally. I'm not calling on ndị na-eme comedy. I'm talking about content creators / bloggers, not comedians or not MCs. Number one, as a businessman, as onye na-ekwupụta eziokwu, as onye kwenyere na Jesus Christ n'ime mmụọ ma n'eziokwu, Akụ Zion. Yes, Akụ Zion bụ onye abụna unshakable, unmovable, always ready for gbasgbos. Akụ Zion bụ onye ji mention ya number 1 bụ na o nyela enwe sanity in this blue app. O nyela sanity in this blue app bụ na ebe ọbụla ị nọ, ịbụ onye isi na-enwu ọkụ, ịbụ onye isi naghị enwu ọkụ, to even top it all, o mepee Zolobitas ebe a na-aṅụ mmanya. So ife ilue na isi nkụka dị gị, like I said, ife ilue na isi nkụka dị gị, jee na page ya kwuwe anything na gbasara Jesus Christ dị. Anyị enye gị gbasgbos nọ na akụzikwalụ gị ụzọ esi eje n'igwe, kụzikwalụ gị ụzọ nga, kụzikwalụ gị ka esi eme business. So in every way ọbụla ị chọrọ ya, ọbụla isi chọọ ya, ọ na ya. But one thing that make him differ from others bụ na gịnị mere? Ọ bụ Jesus n'isi. Dọrọ na ya bụrụ Zion Ministry worldwide n'etiti isi ya. So biko nụ, Akụ Zion bụ number 1. So number 2 na list anyị wee bụrụkwanụ Ezugo. Ezugo Global TV. Ezugo na-emekwanụ bụ ndị bụkwa Christianity n'isi. Christianity nke ụkwa gbasgbos. Ọ nara atụ mmadụ egwu ịgwa mmadụ eziokwu. Ọ nara eme gịnị? Ọ nara atụ mmadụ egwu ịgwa mmadụ eziokwu. His own truth na ha ọtụkwa welu. Ịbụkwa na ndị Christian but ịbụkwa na ndị I am a Christian but avoid ya Ezugo, avoid ya page ya, avoid ya ebe ọ zọrọ ụkwụ, avoid ya ebe ọ mee comment mmadụ. Ọ bụrụ na ịbụ ndị I am a Christian but avoid ya Ezugo. Hoo ha. Number 3 na list anyị wee bụrụ gịnị? All the whole people niile na-ekwu maka Zion Ministry for good. Nsị ka mkpọba afa ha, ọ ka nkụ. Obama TV, Cardinal, Mahakwe, kedu MC Hallelujah nke n'obodo oyibo, kedu ha ka nkụ. So na all the whole people ne post to Zion for good, ha akụpa you number 3. Ọ bụrụ ofu asị m gịnị? Cardinal, MC Hallelujah, Obama TV, Mahakwe na a lot of other people ndị anụ na-akpọ gị na-abụ ndị na-egini na-post Zion Ministry for good. All this page mention nkịta ịchọba ndị kwele for Jesus jebe na page ha. Ọ bụrụ ọkwa ndị bụ I am a Christian but I am a Christian but onwe ha bụ na ekwu okwusie ike ma n'ime mmụọ ma n'eziokwu, ma n'ezi ma n'ime ụlọ. Number 4 wee bụrụ Gọvanọ Eziokwu. Yes, Gọvanọ Eziokwu. Si apụchakwa ọda gbasgbos ma ịgbata ụgwọ ime ndị dibịa gwogwotigwo. Gọvanọ Eziokwu, after Akụ Zion nye sanitization na social media, Gọvanọ Eziokwu was the face yikwa ndị dibịa kwala ha kwajegodo ha n'azụ. Ka e wee mee gịnị? Ka e wee fụcha ndị kwụ ọtọ bifo afọba ndị na-ana. Ị na-ekwu maka Christianity in spirit and in truth. I'm not saying na gịnị na ọ naghị agba gbasgbos. Anwe ihe m kwuru before video asị m unu
ị na-emekwa I am a Christian but n'ịchọrọ ndị isi nkụka mbụ ndị Christian ndị agha bụ Peter. Let me use the word Peter. Ndị agha bụ Peter in the midst of Christianity. Ndị ọya bụ ikwu ịchọ ka ebele ntị Jamie tie ndị niile na akpọ kịta nọ na nghọta. Then secondly, number 4 akwụ ya 4 ka nnọkọ 5. Number 5, iji ụwa. Na ekwugo m ya na amarọ m ihe Mathias mere iji ụwa. Amarọ m ihe Mathias mere iji ụwa. Mathias iji ụwa nara eji ntị anya afọ Mathias ma ọ gafee film. Ọsụkwa ya na-alarụ ụla Mathias nwa gafee ọ dịka shadow Mathias ọ gafee like this. Iji ụwa ebunye kamera chọba na ya jide ya na nwoke a abụrụ ya jide ya. Iji ụwa na-ekwu m ọ na-apịa Mathias. The only person for Mathias na-atụ ụjọ reply. The only man for Mathias na-atụ ụjọ reply. That's the only man ma gwa gị bụ na he's a blogger, he's a content creator, he's a content person. Ndị ọjọọ na-atụ ụjọ reply. Mathias bụ gịnị? Iji ụwa. So I wee kwolokwa wee badawa. Actually kwu in the midst of ụmụ nwanyị. In the midst of ụmụ nwanyị, Daisy Empire. Yes, Daisy Empire bụkwa na gịnị? Ọ bụ Christian. Ọ na-akụzi maka gịnị? Ịchọrọ ịma maka traveling, ịchọrọ ịma maka jakpa level, ịchọrọ ịma ka esi eje obodo oyibo, ka esi enwe ụmụ ihe scholarship a, ka esi eme ụmụ ihe obodo oyibo asịrọ, ka esi ama visa nke bụ original na fake, ka esi ama application nke bụ original na fake. Ka ọ na-epost kwa gbasara ụmụ ihe bụ abụ obodo ya bụ ije ị ga-adị gị na akpa gbakwa obodo ya bụ ije gbala aka nata. Onye obodo opportunities that comes into obodo ị na-achọ ịba aba. Ọ na-akụzi iji kwa uru na gịnị mere na onye ọbụla na-efolo Christ nwere aka ọlụ. Ha nwere aka ọlụ. So JPAC sokwana ya. JPAC dị lai. So maka ka ndị na-asị na ha aghọtara wee JPAC na JPAC dị ọna. O nwere ihe bụ asị na onye nọ mmadụ nso na-anụ isi ezi ya. Onye nọ mmadụ nso na-anụ isi ezi ya. You people na afọ the another style of JPAC na social media. But why can't you go close to him? They can close to that young man. Ka ị mata ụdị mmadụ ọ bụ. Forget about any other thing I need post on social media. I need to sitting as come close to him. When you come close, again, test and see that again that the Lord is good. That can so close to him. Guinea make a business. Guinea make a ego. Guinea make a that has to do with somebody's integrity. That's how to define a good Christian. Forget about Haneku. Even a lot of Christians known on social media are not known as a Christian. Somebody like Spyro, somebody like this guy named Comedy. This guy named Comedy. Which I saw this guy named Chefrena Mafia. No, you when the Jesus boy name. On a jet walk of man. They are Christians. Somebody like Brain Jota. And I got all those guys are beginning to have BJ Church enough for her stadium. So, but to wrap it up, each of them the pastor and the boy Magon, they are Japan and had their page in Amotapai him. Somewhere like a good evangelist, somebody like Reverend Honor. All these guys are getting the pastor, a Zion page, every other page is open. You know, for things that has to do with God, man, and they mention of one day now, Omoro Church hangware, they don't have anchor any church, but they use their social media to promote Christ. That is why Jessica made video. God on board, so in the bye.